I can never tell no Igbo. And when no game video now when Igbo na another genocide is loading in Nigeria against Igbo. But at this time around, and I have sponsor only in Nigeria, some parts of African nation and they sell this thing. And then they push this genocide. A set of people na Yoruba land, a very dangerous set of people. Adiana Igbo, and when IPOP, where Mosop, which are activities the 1 mile. Ediana Niger Delta, and when militants, Ega no grounds, and when a Habri Beba, and when Boko Haram and the rest of them. Ediana Yoruba land, then when a mob stars, gangsters, on here when a Yoruba land. And don't ye clear to these gangsters and mobsters, who our current president, President Ahmed Tinubu, yeah, would the leader of this gangsters na Yoruba land. Not all Yoruba. These gangsters, some well-meaning Yoruba men detest these gangsters, and even some well-meaning Yoruba men, these gangsters I had, they attack them as well. Now, he came where our president now take over Lagos, balance, capture Lagos as his stronghold. He has sponsored this ethnic hatred in Yoruba land, in Lagos to be precise, and now he is selling it. Came where the founding fathers of APC were Boko Haram and these gangsters na Yoruba land all have formed APC, and one of their aim one of their main aim is to continue the civil war in disguise. Anyanwa mundi Igbo maka na ha mana ndi ha kwado oga so ndi Igbo kwado ha ga alunwa, so in disguise ka ha ji we kwado oga now sponsor this genocide, and their plan ha bia ha buru uzo meba uba ndami were kwo rezo militant bi egbe ba ga ya jide ndị mmadụ na agba na sack ndị mmadụ. So ihe achọrọ ime mgbe ha sack cha ndị Igbo take over Igbo land, ha biro the genocide in the rest of Nigeria. And again, ha actually made here in such a way that other African nations get join. They try to push it in South Africa, where on a platform. When you're Gwande, South Africa, the South Africa it didn't work. But I think on our work because for some time now they have been pushing this narrative. And Ghana. And now when one small opportunity, one small loophole na Ghana now. Na Ghana. So this video now this is the time to wake up. Ndị Igbo nọ na Lagos a na-eti mkpu ihe na-eme n'ụlọ ka anyị lọta n'ụlọ push security n'ụlọ to protect ourselves. Werekwe nwayọ lawa anyị were na-egwu egwuregwu ọwụ na anyị gba nkịtị ihe a na-elo odo n'ụlọ na-elo odo ndị Igbo egwu na 1966 ga-awụ far cry aga ahụ anyị ihe because number 1 anyị nọ na Lagos adịghị organize, ndị Hausa dị organize, ndị Yoruba nwere ike ịtụ ndị Hausa aka n'ihu. But I can assure you, ndị Yoruba raise just 1,000 Yoruba people. Ha ga-egbucha over 5 million ndị Igbo nọ na Lagos because anyị adịghị prepared. Oge ruole mgbe ndị Igbo ebe ọbụla ibi hapụ kene na ihe gbasara politics, n'ọkụ na ya dị ndụ na-eme politics. Ka anyị jikọọ n'ọnụ ha na-eso onwe anyị kwado. Ọzọ dịka ibe ya bụ obodo ọbụla ekwele m ihe a kwee ekwe rezo na ego. Ndị nọ na Lagos obodo niile mee meeting, ndị be anyị aka esizighị ike na Lagos na-enwe ihe ha na-eme aka shiri ha ike, ha lọta n'ụlọ wepụta na ezigbo ego 150,000 naira kwụwa ndị mmadụ. Ọ bụrụ na and a ga-enwe constant security, unu chọọ iche bandit a anyị hazi onwe anyị enwe ihe ha riri meri nwa anyị. Ọ bụrụ na enwe ike itinye security morning, afternoon, night enough, ndị ana patrol the whole village, I can assure you ihe ndị a na-eme agaghị eme. Agaala gba bọmbụ na Eke Ọbahaeze ekwuo nke ahụ, agaala na arọ ndị Izọgụ kịta gbuo ndị mmadụ, ọ na-aka gba nkịtị. Ọnwụ na ọ na-elite ha mara ihe unu mere onwe unu
1966 we be a far cry to here get mine. Ndewo. Amam na ye genya before no. And to be honest with you, a lot of people ama water if this our modern people. Now, this thing, this our mother who here, all the 101% correct. And the end you are seeing all the 101% correct. Bona. Obu ni follow the activities of Yenaga on since, or you follow the activities of the kind of hatred Ndi Yoruba instigate on social media against Ndi Igbo. You get more understand that now. Oyaho o endlo na so na social media. Now, ichekikwa even the jump edelede. If the how the person they in charge in Bonya Yoruba, how he manipulated it against Ndi Igbo candidate participate in that very exam. Now, a lot of our people will Saraka will sopa, feeling that nothing is happening, that now they are one Nigeria, that the security is there. Mana one thing chokangwa our people now. The tarnishing of the image of Ndi Igbo is not just within Nigeria, but these people are now taking it to international, which now a lot of you may witness here. Now it is time for Ndi Igbo Obuna Ibiakoton combine it together. Now that now the war of 1967 to 1970 have not ended. No kita can kebo ogunebido, and this kita, the strategy will capture the media, instigate other countries to see reason to hate you. Now, gini kanji makia when on apart from here this year our mother, the only thing cholegwa our people buna me like ya me only like her this Biafra agitation I know achom ki tinye na tege that the only solution only Igbo buna nwe today is total disintegration of Nigeria, total breakout from Nigeria, because there is no future. A time will come, Igbo below Nigeria, you are in danger. Below Igbo below outside Nigeria, you are also in danger. A time will come, a whole part of this world nga contain Ndi Igbo, that now every part of the country will rise against Ndi Igbo, which nobody pay attention of the scenarios they play out now. You see that they are already on that very road and they are moving with full speed. All Melo something now to restore, to gain our freedom. A time will come, the properties of Ndibang no outside Alibo and the Ndino na Alibo and Ndino outside Nigeria will perish. Actually, me quote to open Manachom Kayamaloma. Imatana me like here. A time will come. Afufo onye Igbo no na Igbo na ata. Ko onye Igbo no na Lagos ga ata. The same afufo a ko onye Igbo no na Ghana, Burkina Faso, Sierra Leone, and every part of other world, including Asia country like China, India, and the rest, and even Europe if care is not taken. That name Igbo will be prohibited both locally and internationally if something is not done urgently. The Igbo freedom, Biafra restoration is the solution to this. I don't want to say much. I'll remain my humble self. MOAP Ezioku Bundo 1. And stay tuned for more videos. Don't forget to subscribe to our YouTube channel. Okuchaka oram nono. Ndị Igbo na-ekwu okwu sị onye mala asụ nya sụọ n'odo, onye na-amaghị asụ nya sụọ n'anị. Until uli bleed anyị before anyị mara nke na-eme. Daalụ rienne nneọma n'okwu ikwulu amaka. Ndewo.